What happened to Simon Ekpa? Why is Simon Ekpa still in detention in Finland? One of the member of Biafra government in exile don come outside come ask the other public other government to both the defence force o both everybody don call them come outside say make dem come tell the Biafra government what really happened to Simon Ekpa. In this Western world, they are telling them they are going to court, is answering question, say they need to come outside and tell the Biafrans the truth. I will play the video for you to watch before we come back and continue. Ọmandị ichie ụtụtụ ọma ndị mbụ na ndị egede ụtụtụ ọma aja n'Igbo ụtụtụ ọma mmụọ na-emere Igbo ihe ụtụtụ ọma ahịa naanị Igbo ji ide ebube mmụọ eke ekene gị mmụọ orie ụtụtụ ọma mmụọ afọ ụtụtụ ọma mmụọ nkwụ ụtụtụ ọma odesikwa ụtụtụ ọma mmiri niile dị n'ala Igbo mmụọ niile nwe mmiri ana m eke n'ụlọ so n'ụtụtụ ọma mmụọ niile Igbo ji ide ebube mmụọ niile Igbo ji ide ebube asị m ụtụtụ ọma wee sị ụtụtụ ọma nna m Igbo nna m ekene ngasị gị ụtụtụ ọma wee sị ụtụtụ ọma ndị angel anyị niile asị m n'ụtụtụ ọma onye na-asị ụtụtụ ọma ezi Chineke ọkaka ọgịnị afụrụ onye na-ahụ gị ezi Chineke na gị ụmụnne m etetere m ụla tata mmụọ m jere ote aka mmụọ m ejegharịka mmụọ m akpagharịka program a mmemme na o nwere ndị ya like ya nọ nwere ndị ya like mana I don't care abịara m ebe aka mmadụ like ya ihe mbere ebe a wee ikwu eziokwu and this is the time I need to focus na one thing because after na ihe a na-emenu aja ọsọ ha ka ha kpopụ anyị anya kpopụ anyị uche ebe uche anyị kwesịrị ilu uche anyị anaghị eruzi that place ebe uche anyị nọzọ na saga achọrọ m ịgwa ha today na ha felu woefully onye ọsọkwa ya nwere I don't care. Now let us ask question we supposed to ask ka anyị jụọ ajụjụ anyị kwesịrị ịjụ ajụjụ onwe onye na-ajụ ya nọ maybe ndị mmadụ na-ajụ mana n'ime media team na onwere onye na-ajụ ajụjụ a ajụjụ ahụ ka m bịara ịjụ today ebe ka ọbata obi nọ ajụjụ a ka m bịara ịjụ today anyị chọrọ ịma mụ nwa ada ndị mbụ na ndị egede personally chọrọ ịma everything about ọbata obi everything about our leader Maazị Nnamdi Kanu mmadụ na-aba aka nchọrọ ịma what is going on we Biafrans anyị kwesịrị ibi ọtọ na-ajụ kedu ebe ọbata obi nọ gịnị mere anyị chọrọ ịma nke wee eziokwu ihe anyị nọ na western world ka anyị nọ ebe anyị nọ kịta na western world ọwụ na zoo ị nwere ike maka enwere any information enwere ike akpa kpochie ga atụfu oke nwere nete ya agwa anyị agwa gị mana obodo anyị nọ Europe and ọbata obi asa anyị nọ Europe since ọ naghị eje 2 months na ọnwụ na ọ gafebe 2 months a na-agwa ọbata obi anyị ama anything about him so anything anyị na-anụ a na-ajụ question ọ zachabeghị for 2 months now getting to 3 months that question ọ na-aṅazi nnu ekwesịrị ịgwa ibe ọ jọtara na question ahụ jere nga sụgwa anyị ọnwụ na-atụ na ya nga agwa anyị na-atụrụ ya nga ọgwụkwa na onye echiazi azụ na disco na enyere ya order na onye echiazi azụ na struggle sụkwa anyị na ọbata obi ya echiazi azụ ka anyị nwe ụmụ ndị gboo ka anyị nwe ụmụ Biafra build onwe anyị mara ebe anyị kwụ we want to know ebe ka ọbata obi nọ what is going on anyị nọ na gọọmenti our gọọmenti kwesịrị ịbịa gwa Biafra kedu ibe na-emenu anyị chọkwa m ime onye ọ na-atọ ụtọ na onye ọtọ ụtọ I don't care ọnwụ na ya fighting for ọbata obi ya fight for who anyị na ebe a na fight for our leader nọ na zoo ọwụrụzie ọbata obi nọ na Finland here and anyị nwere great people everywhere na the whole world anyị nwere gọọmenti our gọọmenti kwesịrị isi it up gwa ya kedu ife na-emenu ọnwụ na lawyer ka anyị kwuo lawyer gọọmenti anyị kwesịrị inwe lawyer special lawyer for ọbata obi special powerful lawyer Biafrans ya atụtụ ya onye amount ọnwụna and we're going to pay ma wụ that na ọbata obi na-ejesi ije ya ike ma wụ na ọbata obi na-ejesi ije ya ike adịgo tired ị na-apụta ebe ete ude every day we want to know our chief of staff this is for you my dear
You are a great woman. I love you so much. And I will support you until every time, until you will be in age. I will never turn back. Man, I need to stop. Yes. The only thing Biafra seen you the was you. Oka man agbala ika e mane ba iku. Na ife mere na Bolonu. Bolonu. Onwere onye afuru ife mere na Bolonu. Ebe nwere ike ime udibe na Bolonu. Biafra land are under siege now. Biafra land not under siege. Finland take go over the whole Biafra. It's better na agbala ndi bayi. Ka I nwere bayi kwaku. Ka onye ona mako yesi protect onwe. Onye ona mako yesi chekwa onwe. Da mai win na mmiri ocha bayi anya. Owu no bata obi ye echi hazi azu. Because 1 month agana anyele m ruo January. Mana mu nwa ye echezi ruo January ah. No. Let us move up. I will anybody name need. Suja child lawyer, international powerful lawyer. Biafrans is equal to the tax. Kaije John to Finland. What is going on? Oh no court, Kaije court. I have to tell you now, lawyer. Biafrans is equal the ready to that. I do ready. That mean I buy everything. 1 month ago, 2 months ago, 3 months ago, 1 year, and answer your can answer question. Question and answer since and answer. Every time I from call get killing anya question. Now every time our prime minister answer question. For how many months ago I was a questioner? What is going on? Can even amen? Oh no knows the day. Say why? Oh not on a young agitation. So why you know you're messy? Then I am not yes we back why. Then I am not even find name. Mumadu gone tired. Every time I put a back. And I'm not to Akoko. Oh, since how many months now? Oh, Tibekana, why? I am not related to that rubbish anymore. Muma person and Anna Kumako women. Actually, what is going on about Obie? Man was making on a black. Now, remember black. I don't now this modern world. No, I'm banner. Oh, but don't even be an alumni. No one number and kitty. And I make Woku every time on a question. Every time questioning. Every time. For 2 months now, TV. It's better because now now body movement. On certain things. I will never keep quiet any longer. Actually, I will be a France. What is going on about Obatobie? Obatobie, even Obatobie, if you want to know, we will know. On our Western world, Finland, Bono. And I'm with the professors. I'm with the lawyers. I'm with everything. Complete. I feedback. Bumper to bumper. Nekwenu condition ya. Nekwenu Finland no. Oya no international court. Kedibe be ready here. Kedeba neje. Kediba ne maybe France we need to know. Owura biakma. Ana yezo. Owura secret. I'm an AGAG. I'm an AGAG. Because now we're going to not be a called AGAG. Let us know. We are going to speak Arab. Joyce. Ebe ko bato bieno. Kediba ne menu. Oh no ya dazi. Because when anya kan kwuo. O nwere mgbe mmadụ ya ekwugere ya hapụzi ibo ya ekwu by then ọ go late. And move out the last person. Nwere ike no bankete. Until I gwagide to ambassador system that now no. Beacon. Our COS. I love you so much, you know that. And I will support you to yeah, we don't need the only thing needed now go on. In our Potagua Biafrans the truth. Anything in my basana, ijo no batobi eneje, court case here, everything I was in a nyai update. Obatobi is our leader. All he died all. He tried for us and he sacrificed everything. Manabes on another guy has nobody for water. Manabes on another guy has nobody for me. No, I just this guy not to have not I don't can never I want me keep it a part of that. Never in this world. I will never in my life cover Ezioku. When I say cover Anya, and I cover black, I cover chichaya, black must be black. Asenka mpota, asenka wole this some minute angule kita. We say ebe ko bato bie no.
what is going on. Oh no, ya busy na this is struggle. Una why pump and plain because na munga ma ibe na emelo. Onendo other Biafran sisi no kwa kamu wa dandem banande gedesi no. I know nothing. No information. Nothing. Otunu si no can see no that gone tired. You know like that. I need about to be information. Gedibe jienu. Set na you de. Onye tezina ya du gone tired. Then will make it onwe mu de. Even need the wezi oku. Owu no about to be na Finland gwali ya. No ya no na Finland. Na-eme Biafra agitation. Maka na ọnwụ na na Finland. Na-eme Biafra agitation. Na ọ na-put Finland in danger. O wee kwụsịzie ụna agwa anyị. Anyị ka eji njikere na ọkwanụ mmadụ na anwụ na Igbo. Na ọkwanụ ndị mmadụ ka a na-egbu. Ndị Igbo agwụ na o. Igbo agwụkwana. A na-ekidnap every time. Eme motor flood every time. It's better now when I umu Biafra kaisi kamera kaisi kuro. Then kamera kaisi eje. That my win a hope na something hope adro. And I promise I something them go even I promise. Obiani na do na ni Igbo so the Fulani Judie. Nobody is talking. We have no hope. Nkai wale ngwa kwa and those people not paying and then we can save our life. What is going on? Unyo na bacha nkit. Because no maybe na ma begi. Ofuti mi ofuti anya. Kedi me na emenu. Since now. Ube mbosi njidora advance ya ejidoro fonye kidnap. Onwebe mbosi mfa ejidoro fonye Fulani. Onwebe anything ma sa na ibe aka emili no nka aka eme ho. Kedi be na emenu. Mbaba to be na everything all these things supposedly. Kita obi dokwa now again. Obi dokwa na more than before. What is going on? We gwogoro. Aga wonu na eche na ndị Fulani ya abato to se me na blo no kwasi o. Ihe na wuna na Igbo ka live na wuna blo no every day. Every day. If I can make it once or you save our life again. What of Ndine? What of Umaka? What of Ndagadi? Who will fight for them? Nobody. I am not here now, God, every time. Lies everywhere. We need to sit up. And I'm a young divine in Europe. Everybody to come. The man in Europe, and I want to become on up with that. Welcome back, my wonderful people. You see there for Balabas G's. Here where they bring you Bunge news as it they happen. I beg, drop your own opinion for inside comment section.